Ndewo. Hello. My name is Yvonne Mbanefo. Aha m bụ Yvonne Mbanefo. This is another one of our Igbo words and phrases. Today's Igbo word is Ụdara Bekee. Ụdara Bekee means apple. Learn how to say it by repeating after me. Ụdara Bekee. Ụdara Bekee. Ụdara Bekee. You can only learn how to say it by practicing. As usual, we're going to look at some examples of sentences using the word Ụdara Bekee. Chidi chọrọ ịta ụdara bekee. Chidi chọrọ ịta ụdara bekee. Chidi chọrọ ịta ụdara bekee. Ụdara bekee juru na nkata a. Ụdara bekee juru na nkata a. Ụdara bekee juru na nkata a. Ọ na-ata ụdara bekee. Ọ na-ata ụdara bekee. Ọ na-ata ụdara bekee. Ụdara bekee a na-acha ndụ ndụ. Ụdara bekee a na-acha ndụ ndụ. Ụdara bekee a na-acha ndụ ndụ. Ụdara bekee. Ụdara bekee. Ụdara bekee. I'm Yvonne Mbanefo. Abụ m Yvonne Mbanefo, and this has been one of our Igbo words and phrases. Ka o mesịa. See you later.